ọ bụ nnọọ oge inwe obi aṅụrị nakwazi ịkụ ngaji n'eze na mmemme agbamunkwụ n'etiti onye nke ji ọnọdụ ọkwa Special Assistant nyere Gọvanọ Chukwuma Soludo na igwe mgbasa ozi bụ Nwada Ogechukwu Ibemesi nakwazi di ya bụ Maazị Chukwunonso Ekwueme na Ogbunike na kansụl ime obodo Oyi. Onye nta aka anyị bụ Kenechukwu Chukwudi ga-ewetara gị ozi ọ chịkọtara na ya bụ mmemme agbamunkwụ. Nke ihe dị iche iche jupụtara na ya bụ nke ndị nnukwu mmadụ nọ na gọọmenti jupụtara na ya, ndị gụnyere onye bụ Chief of Staff nyegara gọvanọ bụ Maazị Enes Ezeajuhi, kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ Maazị Paul Nwosu na ndị ọzọ. Nwa ntorobịa bụ onye bịara ịnụ nwaanyị bụ Maazị Ekwueme, onye si Ụmụọka nke dị na Udi Local Government Area nke dị n'Enugu Steeti, kwupụtara obi aṅụrị ya maka ụbọchị ahụ, onye mere ka amata na ọ hụrụ nwunye ya na oge o jere mmemme ebe ịfụnanya ha nọ wee bido, nke na-ejupụta na alụmdi na nwunye ha, nke o kwukwara na nwunye ya bụ onye nwere ihe niile ọ chọrọ na nwaanyị. Nwunye ya bụ Odoziakụ Ekwueme bụ onye kenere Chukwu maka alụmdi ya, nke ọ dị nkwadobe maka ihe niile gbasara alụmdi na nwunye ma nyekwe ndụmọdụ nyegere ndị na-achọ di ma nwunye ịdị uchu ma ekwene ka ihe niile ahụrụ na ihe ọgbara ọhụụ soshal midia bụrụ ihe ga-etigharị ha anya. Onye bụ nna Nwada ahụ agbara nkwụ ya bụ Maazị Godwin Ibemesi kwupụtakwara obi aṅụrị ya dịka otu nwa ya nwaanyị si anụ di ma kpekwa ekpere ka alụmdi ahụ gaa nke ọma. Onye bụkwa nne nke nwoke bịara ịnụ nwaanyị bụ Odoziakụ Maureen Ekwueme nyere di na nwunye ahụ ndụmọdụ ịdịnye etinye Chukwu n'izizi ihe niile ha na-eme, nke bụ onye ya gọzi ha ma mee ka alụmdi na nwunye ha mịta mkpụrụ ọma. Na okwu nke ha dị iche iche na oge mmemme ahụ, onye bụ Chief of Staff nyegere Gọvanọ Anambra Steeti bụ Chief Ezeajuhi yanakwa onye nhazi nke Aswama bụ Maazị Mike Ozemena yana otu nnukwu mmadụ na otu ndọrọndọrọ apụga bụ Chief Obi Ochije Modelim nyere di na nwunye ahụ ndụmọdụ iji obi umeala, obi nghọta dịka ihe ga-eme ka ha nụọ di na nwunye ọfụma. Mmemme ahụ jupụtara n'uju ya oge Nwada ahụ na ndị Nwada ọzọ batara n'ụzọ pụrụ iche site na Ogbunike. Aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.